Igbo bụ Igbo, anyị abịakwa ka anyị na-atụnyekwu okwu ọnụ ka o si gbasata ndị Igbo na ọdịmma Igbo, ọdịmma asụsụ Igbo na omenala Igbo. O nwere okwu kwuru ụbọchị abalị ole gara aga ebe m nọ na-adụ ndị Igbo maka ife experience m nwere wee tie maka na mụ onwe m fụrụ ya wee gwọọ ha na ọ sọ egbuchago m ihe karịrị mgbe ahụ na ụma gara aga na ọsa egbuchago m na famasi big famasi ka nje si ya biko ha wee gwa the pharmacist na eko si o wee gwa m na ihe nna ya bụ gastroenteritis wee gwu m na sinsi mbọsị ahụ ewekpoki kpoiche ma ọ bụ ekpoelu na-aṅụ ihe dị na na-apụ ezi mgbe Chineke wee zipụta m onye gwara m sị m ojikwa dibe mkpụrụ osisi n'ọkwa mkpụrụ osisi a ga-azọ m ndụ wee gwu m na sinsi mgbe ahụ na-eri mkpụrụ osisi ka onye agha ebe ọ na-afụ mkpụrụ osisi ana m abụ mana agwara m ndị mama na-erika ihe dịka painapụl dịka oge ọbụla m fụrụ oroma nkịrịsị ụmụ ha mụ si na karọtụ, kukumba, kabeji, wọtamelọn, banana, ube oyibo, ihe niile ọ sị m na mripụ mfo ube oyibo mfo ha mripụ ha ụda iru ube nkịtị oge ọ na-adị mfo ha mripụ ha ụda na ha ncha niile ya ga na-adị m mma n'afọ wee megide wee otu onye mfo ndụ wee dị mmadụ wee kpọọ wee kwuo sị na nsị ya ihe nna-achị ịkọwazi na bụ onye mmadụ ahụ ya mmadụ ya eji n'ụlọ ọgwụ ya jeribe mkpụrụ osisi nsị ya ekwanụ m okolu ọsa ka m gwara unu aṅụtere m ọgwụ ọsa aka aṅụchara m ọgwụ ọsa ihe karịrị ịchụmanụ mgbe ahụ ihe na-ebe ike ahụ ji akwa nwụba anyị ka m onye na-enwe BP esi na asị inwe BP ijeri ọgbọgwụ ihe m kwuru unu mana nke kesi m a ihe o ji wee dịkwa o wee so metụ m wee kwuo bụ na Baịbụl sọ ọgwụ adịgboroja ọkwọ nọsọ ọgwụ adịgboroja ọkwa ya ka ọsọ ya ezigbo ọgwụ fịasịkwara ahụ nweta maka ọ bụ mgbe okpu mmadụ obodo anyị lere ule na-esi isi nsokwa bụrụ ndị aka ebe na obodo a lere ule esi isi ọ bụ na mgbe anya ka dị anyị mma n'obodo a iji gote ọgwụ ihe igotere bụ ihe bụ ọgwụ igotere tata igote ọgwụ ihe igotere abụghị ihe ijere igote ọ bụ onye kwuo ya pantị ya dọka ọ bụ ihe ijere igo ọgwụ adịgboroja karịrị ọ ya bụ ihe na-aṅụ ọgwụ ọ na-aka njọ maka ọ bụghị ihe ị na-aṅụ ya ka ọ rụọ ka ihe na-aṅụ na-alụ onye bụ nke wee ya bụ kesi anyị tọrọ atọ n'obodo ahụ anyị tọkwara atọ ifu na ihe bụ na dị nechọral o sikwa na ebe anyị n'okwu nkwukwa maka mgbe na-ekwu maka nri anyị na-eri nri dị nechọral ọ ka dịghị sef ibe m nke a sị ma ihe ka BP ma ọsa ọ bụ ụdị nri nechọral food ị ga na-eri onye aka na kọntrolu ma ihe a ịdịpụta ihe ka yabasị be anyị weta yabasị weta nnu weta mmanụ ibu nke ndị a na-apụ ala kịta asị gị mmanụ rie kolesterọl ụmụ nke ebe nọ na-aka sị na rie akwụ na ọ na-ebuli kolesterọl onye na-asị ele ife a agbasị onye ọnịcha so isi m natural food Chineke pakejiri ọfụma n'ọbụrụ mmanụ ndị be anyị bụkwa mmanụ adịgboroja nke ha na-eji ma kọlọrị na-eku na Lagos mmanụ be anyị iwere ebi binye onye nso na ya tinye ụtazị na ya tinye ụtazị ti yabasị tinye ụtazị feche ya nwa m pacha nnu kparuru ya kpachi ihe ogiri nwanne ị na-eri ụdị nne stadi nwụsọfọ ya na-ekwu ga na-enye efe asọ ndị na ọkarịzịa na ụda ga-eje n'ụlọ ọgwụ mana ị na-eri some of this natural food etu anyị si na-egwu ha nwabugodo ọgwụ n'onwe ha etu chi sike ha kelekwa m